nekwanụ ka nwatakịrị na-akpa ejuna n'abalị si wee dakpuo n'ime weelu mmiri anụnwa unu na-afụ ebe a. Ndị be abịakwanụ ka unu nụrụ njinji na-eji n'Ichida nke dị na Anambra steeti wee na-akọwa na nwatakịrị unu na-afụ ebe a nọ n'abalị ka o ji wee na-akpa ejuna, nke bụkwanụ na ọ fụghị ụzọ andị na ọmakwanụ na mgbadamgba weelu a unu na-afụ ebe a dịkwa na ebe anụnwa wee dakpuo n'ime ebe anụnwa, nke bụ na ọ pụtazi na ọkachi foro ka a na-achọzi ya achọ ka a fụziri ozu ya n'ime mmiri ebe anụnwa. Ebe ụfọdụ nọ wee na-akọwa na mgbe ya bụ nwatakịrị na-akpa nya bụ ejuna n'abalị na-enwelu nkịta gbọbara ya n'ọkwọ nkịta ka ọ na-agbara ọsọ na ọ maghọzikwana na weelu anụnwa dị ebe a wee dakpunyezie n'ime mmiri anụnwa, ya bụ nwatakịrị wee bụrụ onye nwụrụ anwụ. Ndị mmadụ nọ na kọmentị wee na-asị kedu ka mmadụ si wee gbuo dịka weelu anụnwa wee yebe ya oye, ọna ụmụ na mmadụ nwere ike ịdakpuni ya na ya bụ ife adịghị mma, na onye eji ozikwanụ tọọchị wee na-aga n'abalị na si kedu ka o ya esi wee fụ dịka onunu a. andị ụnụ mana ụfọdụ ụmụazị a na-akpa ejuna a na ọ dịka ọlampụ kafa na-ebu n'aka wee na-agagharị n'ime ọfịa wee na-akpa ejuna anụnwa. Ka onye tinyere ife a tinyere ya o wee na-adọ ụmụazị na-eje akpa ejuna aka na ntị, ọbụlọsọ ụmụazị na-akpa ndị okenye sokwa akpanya bụ ejuna na fa biko na ọkụkọ na-akpa anya ufie na ya fa na-aga fa na-ene anya na ana fa goro nnukwute tọọchị na-apụ ọkụ ya bụ fa gba fa mara ebe egburu onunu marakwa n'ebe fa ya esi wee gaa ụzọ, maka na ihe asị na onye na-akpa ejuna wee na-eme bizinesi na-enye ụmụ ya nri na-enye ezinụlọ ya nri ya asị ya akpazina. Ụfọdụ bụkwa na ifefa ji wee na-eme bizinesi ifefa jikwa na azụ ezinụlọ fa, adị nwatakịrị anụnwa onye mana onye na nne ya yi ka nne ya ka ọ ji ịkpatarụ ka nke ọ ya ata ka ọ ji ịkparụ, nke bụzi na na-akọwa n'ọkwọ nkịta na-agbozi ya bụ nkịta chụbazie ya ọsọ, ya bụ nwatakịrị wee gbabazie ọsọ ndụ ya ọgbụgbọ na ọnọ nkịta nwata ya o jezie ịgba ọsọ ndụ ya ọ bụrụzie n'onunu ka ọ gbakwiziri ọnwụ ya, nke bụzi na ọnọ n'ime mmiri a unu na-afụ ebe a wee bụrụzie onye nwụrụ anwụ. Unu nekwa n'anya unu ya afụzi ndị bịarụ wee na-agụpụtazi ya bụ nwatakịrị ka agụpụta na anụ ka ndị nwe ozu buru n'ozufa. Amakwanụ m onye gburu ụdịka ife anụnwa, ama m ifebe ebumnobi ya o ji wee gbuo ụdịka weelu anụnwa. O gburu ya ka mmiri na-abanyeri ya ebe ahụ ka o gburu ya ka o wee na-eme gịnị igbuo n'ụdị ife anụnwa iteshienu ya eteshienu ife adịghọ mma. Ama ka ndị kọmuniti a si wee hapụ ife anụnwa mechaa ndị obodo a kwesịrị ịkpọ onye gburu dịka onunu anụnwa, ọ bụrụ na ọnụ ụlọ be ya ka o gburu ya, bụrụ na ọ n'ime ọfịa ka o gburu ya bụ onunu adịghọ mma. Kedu ifebe ebumnobi o ji gbuo ụdị onunu anụnwa? Igbuo ụdị onunu anụnwa biko were ife techie ya maọbụ iwere isi kụọ ya n'elu, maka na ọ bụghọ mmadụ ncha na-aga n'ebe ahụ makwana na gị bụ onye egburu ya bụ onunu. Nwatakịrị agbawa ọsọ ndị agbakwizie ọnwụ ya. Ya bụ ife adị ọkwa mma na ife nsị ka m wetara unu. Ọ bụkwa na ị na-akpa ejuna n'abalị uche udokwa ya marụkwa ebe ị na-eje akpa ejuna nwa. Ọ bụkwa na ihe eji ụtụtụ jee gagharịcha ebe ị ya akpa ejuna maọbụ mgbe chidu ije gagharị afụ ka ebe ahụ dụ chijizie n'abalị ikorula mpụ wee na-eje maa na ebe ị ya aganwu ka ebe ị ya aganwuna. Nekwa ka nwatakịrị a si wee dakpu n'ime ebe a kịta na o jere ikpe ejuna fa ya eleta ego one nọrọ ebe ahụ wee zuo onwe ya. Amakwa m onye nwe nkịta nwa na-agbọ ya, nke bụ na nkịta nwa achụbakwara ya ọsọ chụbakwa ya na ya bụ onunu. Onye nwe onunu a biko jee welo isi kụwa na ya maọbụ iwelu simenti techie enu ya na ya bụ ife adịghọ mma. Ife a na-emekwanụ n'Ichida nke dị na Anambra steeti.